ya mere ndị na-ahazi nri nke a ji chepụtara ha ga-esi nke ụka nsọ biko mee ka nwa odibo gị na mama anyị Spain nsonchi biko nọ mmiri nke a jikọ na nrụkwa ka ọ nọ na ruo mgbe ị ga-etinye ya ihe ihe gị onwe bụkwa jirita ọnwụ na ndụ mee ka o nwere ọkụ nke ihu ihe dị ebi ebi n'eluigwe bụrụ ede dị na-achụ ebighị ebi ugbu anyị na-atọ ya nwanne anyị na odibo gị bụ ụlọ ọlọchị Spain nsonchi ọ laghachi n'ebe nke o si pụta anyị na-eme nke anyị n'ọmasị Chineke dike n'ihu ọmasị Chineke dike niile bụ onye mbosi na ọgụ ite ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwere ihe ahụ nke bụsi ihe n'ihi ka anyị na-eti ya nwanne anyị n'aka Chineke ka ọ nara anyị udo nke ya nwe ka ahụ ya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ onye nwaanyị na-ebere Kristi mee ebere onye nwaanyị mee ebere nna anyị nọ n'eluigwe ka anyị kpee ekpere maka nwanne anyị bụ Lọlọ Josephine Esomchi ka anyị rịọ ndị be anyị Jesu Kristi ekwusi ma onwe ndụ mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla kwenye na m ọbụla dị na-asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla na-adị ndụ ekwekwe na m agaghị anwụ ma ọ dịgo mgbe ka ngị gbara mmiri n'ihi ọbụla tọrọ ọbụcha mmiri na anyị arịọ gị Kristi anyị arịọ gị n'olu ọnụ anyị ka ngị ekpoghachiri ndị nwụrụ anwụ na ndụ iwu odibo gị bụ Lọlọ Josephine Esomchi mba ebi ebi anyị arịọ gị Kristi ka ngị kwere onye ori nke chanụ n'ihu Paradaịs nabatawa odibo gị Lọlọ Josephine Esomchi n'eluigwe anyị arịọ gị Kristi anyị nọ n'iru uju n'ihi ọnwa nna anyị bụ Josephine Esomchi ka ijiri okwe n'ụlọ anyị nke ndị ibe kasị anyị obi arịọ gị Kristi iji onye nsọ nke alụ gị wee zuo ori nke gị n'ọbara gị wee zụọ nwanne anyị ihe uche na nnukwu ọgbọgọ nke ala eze gị anyị arịọ gị Kristi ka anyị rịarịrị onye nwaanyị ụzọ ebere abụọ ka anyị na-nke mere Lọlọ Josephine Esomchi nke mbụ odibo nwara oke ime ebe uche ekwe ya kọdawara ahụ nke dị ya nke abụọ mgbe odibo ibu na uwe eziokwu ebe ejika na ndị nyekwa ya mee ka ebere gị sikwa etu anyị jikara na ndị na-eji anyị na-arịọ gị site na Kristi gị ihe ezumike dị ebi ebi ozi ike na ndokwa ebere maka ndị niile o jikwa anyị na-arịọ ebe anyị na-akwa akwa maka ọnwụ nke odibo gị na nwanne anyị na mama anyị Lọlọ Josephine Esomchi ka anyị na-echeta n'ụbọchị ọnwụ nke anyị na-abịa onye nso ya anyị grasia gị jikọrọ maka ụbọchị ikpeazụ anyị si na-ebi ndụ dị mma mgbe niile ka ọnwụ mberede na ọnwa akwadoghị ghara ịwakpa anyị kama ka anyị na-eche nche gị niile ka ọ ga-mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị ike isoro anyị na-aghụghị ebe amen ekpere maka uyo
ka Maria nne nke Chukwu nne dịka isi obi ebere onye ntasị olu na-eru uju ha ya n'aka nwa ya mkpụrụ obi nke nwedigbo gị ụlọ nkuzi na esemokwu onye ike ha bụrụ nwa nka ka ofe na-ekpere ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ ozi a na-atụ anya ya n'igwe biri na ya ebe Aja. Abatie. Aja na anyị nọ ebe a nụ. Hajaya magu. Okay, video. Excuse me. Okay. When it's like shift one on that corner, I won't know the chickens. Watch your back. Be fast. Maybe I tell them. Kalau pun nak dia
Mayor.
Mgbe ịchọ ịzụ ịbanye n'azụ ya na-atụ ya n'akụkụ n'anya anọkwala n'etiti ya maka ịgbawa mba ya nọ n'etiti maka aja ehihie ọ nọ n'etiti na senta bọọdụ ihe a bụ jọsọ ehi ga-aja ebe ahụ wee ha ga-azọwa etiti ya
would have been easy. No, I'm